ndị ji otu afọ efe ala nna anyị na-agba odibo na Anambra steeti nakwa ndị ọzọ ritere elele na amụma gọọmenti steeti a bụ otu onye ntorobịa ọlụaka abụọ etogo gọvanọ Chukwuma Soludo maka amụma ahụ. Joseph Egbeọcha onye nta akụkọ anyị wetara anyị akụkọ a ka anyị sonyere ya maka akụkọ ahụ n'uju. Ndị na-ahụ maka nkwalite ndị ntorobịa na steeti a bụ Maazị Patrick Aghamba bagidere njem nleta n'ebe ahụ a na-akụziri ndị ntorobịa ihe ọmụmụ ọrụ aka dịgasị iche iche ka ndị ahụ ji otu afọ efe ala nna ha gụnyere Maazị Joel Ede sitere Benue steeti, Nwaada Mary Cynthia Obinna, Precious Onuegbu, Oliakụ Amaka Onyeanụsị, Maazị Onyekachi Favor, Isaac Chukwuma nakwa Sunday Lawrence nọrọ kọwaa na ya bụ ihe ọmụmụ ha bagidere n'ime ya bụ nke megoro ka ha nwee olileanya na echi ga-aka mma, ebe ha kwupụtakwara na nkụzi a na-enye ha n'ogige ahụ dịgasị iche iche bụ nke na-eme ka ha mụta ihe ha ji n'aka ya wee bịa. Ụfọdụ ndị na-akụzi nkụzi na ya bụ ogige akpọrọ Master Trainers gụnyere Chioma Chidozie, Injinia Ugochukwu Ifediora, Oliakụ Chiamaka Udo nakwa Nwaada Chioma Eze nọrọ gwa ya bụ kọmishọna na ndị ahụ na-amụ ihe ọmụmụ n'ogige ahụ dịgasị iche iche bụ ndị na-eme nke ọma ma kelee gọvanọ Soludo maka iji ya bụ atụmatụ belata ihe isi aka mgba dị iche iche na-esite n'aka ndị ntorobịa. N'okwu ya, kọmishọna Aghamba kọwara na ya bụ njem nleta bụ nke ebumnuche ya bụ iji hụ na emepụtara ọchịchọ ebumnuche gọvanọ Soludo n'ebe ọ gbasatara ịkwalite obibi ndụ ndị ntorobịa ma kọwaa ma ọ bụrụ na ndị ahụ mụsịa aka ọrụ ahụ dịgasị iche iche a ga-enyekwa ha ohere iji hụ na ha nwetara ohere ha ga-eji jiri ihe ha mụtara kpata nri. Ọ kọwapụtakwara na ọchịchị gọvanọ Soludo bụ iji hụ na e nwere ọtụtụ ndị ntorobịa bụ ndị nwere aka ọrụ dịgasị iche iche ma kelee ndị ahụ wepụtara onwe ha iji kụziere ndị ntorobịa ọrụ aka dịgasị iche iche na steeti a ya nakwa ndị nke agbọrọ desk officers na gọọmenti ime obodo dịgasị iche iche na steeti a maka inye aka hụ na emepụtara ebumnuche gọvanọ. Ya bụ ebe ọmụmụ a gara ya bụ njem nleta gụnyere ebe a na-eji igwe arụpụta akụrụngwa dịgasị iche iche, ebe a na-eji igwe omento omimo arụ ọrụ, ebe a na-akwa akwa, ebe a na-ahụ maka ịchọ mma, ebe a na-eme erimeri dị iche iche nakwa ebe a na-esi nri. Site n'Awka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.